Isi nke 30. Ma mgbe Rachel hụrụ na ọ mụghị ụmụ nye Jekọb, Rachel wee kwoo nwanne ya nwaanyị ekworo. Ọ sị Jekọb, Nye m ụmụ, ma ọ bụrụ na i nyeghị m, onye nwụrụ anwụ ka m bụ. Ma Jekọb iwe Jekọb wee dị ọkụ megide Rachel, ọ sị, Ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ, onye gbochiworo gị mkpụrụ nke afọ? Rachel wee sị, Lee, ohu m nwaanyị Bilha, bakwuru ya, ka o wee mụọ nwa n'ikpere m abụọ, e wee sitekwa na ya wulie m elu dị ka ụlọ, ọbụla mụ onwe m. O wee nye Bilha na nwunye, bụ nwa nwaanyị na-ejere ya ozi. Jekọb wee gbakwuru ya. Bilha wee tụrụ ime mụọra Jekọb nwa nwoke. Rachel wee sị, Chineke ekpepụtawokwa m ọzọ, ọ nụwo olu m wee nye m nwa nwoke. N'ihi nke a ka ọ kpọrọ aha ya Dan. Bilha bụ nwaanyị na-ejere Rachel ozi wee tụrụ ime ọzọ mụọra Jekọb nwa nwoke nke abụọ. Rachel wee sị, Mgba Chineke ka mụ na nwanne m nwaanyị gbaworo, enwewokwa m ike. O wee kpọọ aha ya Naftali. Mgbe Lia hụrụ na ọ kwụsịla ịmụ nwa, o were Zilpa bụ nwaanyị na-ejere ya ozi nye Jekọb na nwunye. Zilpa bụ nwaanyị na-ejere Lia ozi wee mụọra Jekọb nwa nwoke. Lia wee sị, Enwere m isi ọma. O wee kpọọ aha ya Gad. Zilpa bụ nwaanyị na-ejere Lia ozi wee mụọra Jekọb nwa nwoke nke abụọ. Lia wee sị, Na mgbe ọ na-agara m nke ọma, n'ihi na ụmụ ndị inyom mmadụ akpọwo m onye ihe na-agara nke ọma. O wee kpọọ aha ya Asha. Ruben wee jee na mgbe obibi ọka wit, chọta mandreki n'ọhịa, chịta ha nye Lia nne ya. Rachel wee sị Lia, Biko, nye m ụfọdụ n'ime mandreki nwa gị. O wee sị ya, Ọ bụ okwu nta ka ị naraworo di m? Ị ga-anarakwa mandreki nwa m? Rachel wee sị, N'ihi nke a, gị na ya ga-edina n'abalị a n'ihi mandreki nwa gị. Jekọb wee si n'ọhịa bata n'anyasị. Lia wee pụọ izute ya, sị, Mụ ka ị ga-abịakwute, n'ihi na achịrịwo m mandreki nwa m gota gị n'ezie. O wee dinara ya n'abalị ahụ. Chineke wee gee Lia ntị, o wee tụrụ ime, mụọra Jekọb nwa nwoke nke ise. Lia wee sị Chineke, Enyewo m ụgwọ ọrụ m, n'ihi na enyere m di m nwaanyị na-ejere m ozi. O wee kpọọ aha ya Ịsaka. Lia wee tụrụ ime ọzọ, mụọra Jekọb nwa nwoke nke isii. Lia wee sị Chineke, Enyewo m ezi onyinye. Mgbe a di m ga-ebinyere m, n'ihi na amụworo m ya ụmụ ndị ikom isii. O wee kpọọ aha ya Zebulọn. Emesịa, ọ mụkwara nwa nwaanyị, kpọọ aha ya Daịna. Ma Chineke chetara Rechel, Chineke wee gee ya ntị meghee akpa nwa ya. O wee tụrụ ime mụọ nwa nwoke, sị, Chineke ekpochapụwo ịta ụta m. O wee kpọọ aha ya Josef, sị, Ka Chineke tụkwasịrị m nwa nwoke ọzọ. O ruo, mgbe Rechel mụsịrị Josef, Jekọb sịrị Leban, Zilaga m, ka m wee laa n'ebe m na n'ala m. Nye m ndị inyom na ụmụ ndị m feworo gị ofufe n'ihi ha, ka ha laakwa. N'ihi na gị onwe gị amawo ofufe nke m feworo gị. Leban wee sị ya, Biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, nọgide, n'ihi na arịbawo m ama na Jehova agọziwo m n'ihi gị. Ọ sịkwa, Kpaara m oke ụgwọ ọrụ gị, m ga-enyekwa gị. Ọ sị ya, Gị onwe gị amawo ofufe m feworo gị, na ihe anụ ụlọ gị ghọworo n'aka m, n'ihi na nwantịị ka ihe i nwere bụ tupu mụ abịa, ma ọ gbasawo ruo ọtụtụ, Jehova agọziwokwa gị n'ije ụkwụ m, ma ugbu a, olee mgbe ka mụ onwe m ga-emekwara ụlọ m? Ọ sị, Gịnị ka m ga-enye gị? Jekọb wee sị, Ị gaghị enye m ihe ọ bụla. Ọ bụrụ na ị ga-emere m ihe a, m ga-azụ igwe ewu na atụrụ gị ọzọ, debekwa ya. M ga-agabiga n'etiti igwe ewu na atụrụ gị niile taa, si n'ebe ahụ wezụga atụrụ ọ bụla tụrụ agwa na ntụpọ, na atụrụ ọ bụla dị nji n'etiti atụrụ, na nke tụrụ ntụpọ na agwa n'etiti ewu. Ọ ga-abụ ụgwọ ọrụ m. Ezi omume ga-azakwara m n'ọdịnihu, mgbe ị ga-abịa banyere ụgwọ ọrụ m nke dị n'ihu gị, nke ọ bụla nke na-atụghị agwa na ntụpọ n'etiti ewu nke m, nke na-adịghịkwa nji n'etiti atụrụ nke m, ihe e zuru ohi ka nke ahụ bụ n'aka m. Leban wee sị, Lee, biko, ya dị ka okwu gị si dị. O wee wezụga n'ụbọchị ahụ mkpi niile dere ọcha na nke tụrụ ntụpọ, na nne ewu niile tụrụ agwa na ntụpọ, nke ọ bụla nke nwere ọcha n'ime ya, na nke ọ bụla dị nji n'etiti atụrụ, o nye ha n'aka ụmụ ya ndị ikom. O jee ije nke ụbọchị atọ n'etiti ya na Jekọb. Ma Jekọb na-azụ igwe ewu na atụrụ Leban fọdụrụ. Jekọb wee chịrị n'onwe ya mkpanaka nke osisi pọpla dị ndụ, na nke osisi almọnd, na nke osisi plen. O kpechapụta ebe dị ọcha n'ime ha, na-eme ka ọcha nke dị n'ime mkpanaka ahụ pụta ìhè. O wee guzo mkpanaka ahụ nke o kpere na ncherịta ihu igwe ewu na atụrụ n'ebe a na-etinye mmiri n'ihe anụ ụlọ ji aṅụ mmiri, ebe igwe ewu na atụrụ na-abịa ịṅụ mmiri, ha wee tụrụ ime mgbe ha bịara ịṅụ mmiri. Igwe ewu na atụrụ ahụ wee tụrụ ime n'ihu mkpanaka ahụ. Igwe ewu na atụrụ ahụ wee mụọ ụmụ dere ọcha, na nke tụrụ agwa na nke tụrụ ntụpọ. Jekọb wee wezụga ụmụ atụrụ, mee ka igwe ewu na atụrụ chee ihu na nke dere ọcha na nke ọ bụla dị nji n'igwe atụrụ na atụrụ Leban. O wee doo igwe nke aka ya n'onwe ha iche, ma o doghị ha n'ebe igwe ewu na atụrụ Leban dị. O ruo, mgbe ọ bụla ndị dị ike n'ime igwe ewu na atụrụ tụrụ ime, na Jekọb tọgbọrọ mkpanaka ahụ n'ihu anya igwe ewu na atụrụ n'ebe a na-etinye mmiri, ka ha wee tụrụ ime n'etiti mkpanaka ahụ. Ma mgbe igwe ewu na atụrụ na-adịghị ike, ọ dịghị atọgbọ ha. Ndị na-adịghị ike wee dịrị Leban, ma ndị dị ike dịrị Jekọb. Nwoke ahụ wee gbasaa nke ukwuu nke ukwuu. O wee nwee igwe ewu na atụrụ hinne, na ndị inyom na-eje ozi, na ohu ndị ikom, na kamel, na ịnyịnya ibu dị ọtụtụ.